na-esi ọkọ ejekwe. Onye Igbo amaghị omenala Igbo, ọ bụrụ ezigbo onye ụka. Na onye Igbo ọbụla na-amara omenala Igbo abụrụ ezigbo onye ụka. You are listening to Mosino of a parish. Kwukwe ọzọ, isi na onye Igbo. Onye Igbo amara omenala Igbo, ọ bụrụ ezigbo onye otu Kristi. Thank you. Omenala Igbo bụ agba ochie, Old Testament nke ndị Igbo. Ịnwecharị ya ọfụma, ị ga-ahafụ na ife ọma dị na ya juru eju, maka ọ Chukwu nyere na ife a na-akpọ inspiration ha ji wee mee ya. Ọ bụrụ ịrụ ọrụ anị ka ha jiri omenala. Taa, ọ maka ndụ jee ka ebe a na-agụ agụ ọfọ, ọ maka ndụ onye omenala anyị. Ịmụtacha anya iwe bịazịa kịta nọdị ụmụ ebe isi ebe ị nọ kịta, etu ife dịcha, ee, onwe ebe ị na-eje. Eze igwe nke wetara omenala anyị mana ịma na Chukwu nọ, mana o teka ọ bụ ndị ichie ka a na-ejedebe ya bụ Chukwu na onwe ya bịago n'ụwa wee sị na a ga-erube Chukwu onye onwe ya Jesu Kristi wee kụzie ka a ga-esi mee na omenala n'ụwa ejikọcha anya ewebukọrọzie ha wee bịazie n'eluigwe bụ igwe Chineke. Gede. Ka m nyere gị aka, enyi m nwoke. Ka m bido. Ife mere eme bụ na anyị ama anọ n'ofu abụ ọchị abụ niile onwekwa anyị nghọta. Mgbe anyị gbabara okwu na abụ m kwuru, ihe eje library, ihe eje field, ije na ụzọ na-akwa mmadụ ama na-ege ntị. Ị maara ife a na-akpọ Jizọs? Ị maara ezigbo afa ya? Kọwakene m. Ị ma mmanụ maka imere ụcha shamani. Shamani bụ ashịsha mani, onye ma ashịsha na ọgwụ ọdịbịa. From there ka esi nwere the word shaman. Okay, it's shamanic. Shaman afịa jee ka ịfụ, Jewish, Kabbalah. Jee library ka ịfụ. Ọ bụrụ na asị na asị a na akọrọ ụnụ. Igbo traditional religion is the mother of all the religions in the whole world. This is the truth. Mana asị na anyị nọ n'ofu abụ kpọba abụ niile. Prof, biko, ihe nna ayọ. Facts and figures are there. There are so many books out there about it. Yes. You are colonized people. Yeah, exactly. You will be told no nwere ike ịma. Yes. Prof, biko, na anyị na-ayọ na Ụcha ntị gị, ụcha ntị. Ndị a iyefe, I have a lot of respect for them. Yes. Na paafụ na ife na-ekwuzi eziokwu. Yes. Anyị agaghị ekwuzi ndị otuto dị Jesu. We are talking of facts and figures. Jesu ọ bụ onye ọcha? Sam. Mba. Onye ebeghị? Jesu bụ according to Prophet Ume. Ọ bụrụ according to Prophet Ume. Jesu ọ bụ onye ebeghị? Jesu, Jesu bụ onye ọcha. Dibịa bụ igwe atụrụ, ma ọ na ọnwụ na-egbu atụrụ adịghị egbu dibịa. Dibịa, everything emere n'ụwa kemgbe ụwa ji bido dị recorded in that akose a na-akpọ asị. The Akashic records. Afa enwere magic ọzọ dị na ya, or ability to pull the file dị na Akashic records. Ị na-agụ akwụkwọ ifo ndị ọcha, all the sciences niile anyị na-akụzi na university cannot pull it. Ọ bụ ugiri anyị na-apị ka eji ekwulie. Ejụghị ase. own. You are You are in on your own. Ndị ọcha na-achọ mgbe ha ga-enwe ike purube that file. We are talking ndị Igbo bụ ndị mbụ. They knew about this world. Look, ụwa ahụrụ ụnyaahụ ka o bido. We did not originate here. This is the issue. Gawakwa na field. Gawa na library. Ọ ife a na-akọrọ oke Chukwu Okafọ. We are talking of something else. So, ajụghị ase bụ problem. Ịjụghị question bụ problem. Ichito ife fada kwuru, Chinese proverb say, if you ask a question, you remain a fool for 5 minutes. I mean, if you ask a question, you remain a fool for 5 minutes. If you don't ask question, you remain a fool forever. Who are the Chinese? Oh, ndị be anyị. Ndị Igbo chichi. Ị mara ndị be anyị? Yes. Ndị ododo. Onye ajụjụ adịghị efu ụzọ. Thank you. Mmadụ dị Thank you, sir. Biko, eh. Onye ahụ ike. Eh, ma. Because I know ebe a, flight ya ga-eyi, flight ya. Ọ ga-ete ya nọmba.